Anyị abịa anyị chọọ isite obere ofe ọkrọ joko joko a na-akpụ ya joko joko na-enye ka Adaobi na-akọ ọzọ ụmụ afọ ya Adanna wee elu ndị Igbo aka si ya ndeewo. Adaobi na-enye aka ọkrọ joko joko na spinach. Ihe bụ spinach frozen one ejiga eme ya akwụkwọ nri na ụmụ ihe ejiga esi azụ ọkpọ nkụ, nke bụ crayfish, nke bụ okporoko, nke a bụ red pepper akwọrọ akwọ maka iwunye red pepper tatashi o nwere ụdị red pepper ị ga-abụ nke a dị ekpo ekpo ịkwụ ọnya ịma ntinyezie mmanụ rinne maka mmanụ adọzi mmanụ ahụ. Nke a bụ ọgbọnọ agbanyetụ ya obere mmiri wee na-akwụ ya chee na aka ghọrọ anyị. Nke a bụ chicken nya anụ ọkụkọ anyị ji ga-esikwa ya ndeewo. Igbo anyị abịa anyị ka na-esikwa kịta. Anyị ga-eje bute mmiri ọkụ gbaa azụ ọkpọ nkụ ka anyị. Adaobi ka na-ebikwa ọkụ. Adaobi jisi ike ndeewo ka agba anya mmiri ọkụ. Iwelu mma kpaghalị anya ịsachazi anya. Adaobi ka na-ebikwa ọkrọ nke ebukazi. Adaobi ndeewo wowowowowo. Ị ga-asachabi ya na-ekwesịghị inye ije ụlọ ya. Igwele ihe a ịsachacha anya ịbịa welie ịsa anya saa azụ ya niile ifuru ya ịsachacha anya iwele aka na abụọ saa anya. Ndeewo na asachachagokwa m ya ugboro 3 ka nsali ya ọ dị ọcha. Kịta anyị ga-ebidozi sibe. Nke bụ anụ ọkụkọ ahụ ma ọ ga-egokwe maka nke a bụ soft chicken ọ bụrụ nke na-esi ike. Ka m butu onye gụpụ ya akụkụ ngụpụ ya akụkụ nsiketezi ofe chọba ihe ntinyekwu meanwhile spice mi ọfụma ya na onions na maggi na nnu. Ka anyị bidokwazi anyị kịta. Mma etinye ose a akwọrọ akwọ ọ bụọkwa m ose na-afụ ụfụ. Nke a bụ ose dịka ya red pepper nkịtị ọda afụ ụfụ. Ihe eji etinye ya bụ na ada etinyezi mmanụ rie nne na nri maka mmanụ dị n'anụ na azụ. Ka anyị gbanye mmiri agụpụsakago m azụ anụ ahụ esi na ebe anụ nọ na-eti ofe ga-ebezie etinyekwu ya ọzọ. Kedu okwu chitezi Adaobi ka na-ebikwa ọkrọ ebuka. Adanna daalụ ndeewo. Nke bụ onions a ga-ebikwa. Adanna ị ga-ebikwa onions ka ọ na-eme gị akwa? Ọ na-eme gị akwa? Ọ na-eme gị akwa emechie mbie. Ka anyị tinye okpei anyị tinye ebe a. Anyị akwọnya na crayfish. Adaobi ebichegokwa so fast nwa
nwa a na-ebi ncha fast girl. Ndewo Adaobi. Ndewo. Ka anyị kwọzie obele na crayfish. Ya ka m na-akwọ obele na crayfish. Mkpọkọtakwa na abụọ na-adị mma. Ndewo. Nke a bụ okporoko na azụ. Fechenye ya obele nnu. Fechenyekwa ya obele magi. Fechenye ya, achọrọ m isikwue obele. Achọrọ m isi edọrịga n'akụkụ. Ka anyị tie ọgbọnọ. Ọgbọnọ a akwọọ m ya akwọ na blender. Tie nye obele mmiri. Ndewo. Nkịta Adaobi na-ebizi vegetable. Ihe a bụ frozen vegetable. O meltụrụ obele. Ọ na-ebizi ya maka ọhụụ one ka ọ ghara ịdị oke akpala. Ma ọ dị oke akpala ụmụaka amanlinwe. Adaobi ebitogo okro na onions wụkwasị n'elu. Nkịta anyị ga-ejezi wunye bi maka ofe asụgo. Adaobi daalụ. Ndewo. Wo. Ndewonu. Kịta ka anyị bịazie wunyebe m okro. Iwunyere okro ọ na-akwa afịa. Ọ sụkwara ibutu. Idusho na ihe niile dị ready. Akwụkwọ nri ọ sụkwara ozugbo itinye akwụkwọ nri. Ọ na-ete aka. Ibupụta ya mgbe ọ dị fresh. Anụ a mma etinye ma emecha. Ma azụ ifuru ya. Nke a na-esi eji okporoko na azụ ọkpọ nkụ. Mma wụnyekwu ya. Awụnyego okporoko na azụ ọkpọ nkụ ka a bịazie wunye m anụ nke a. Awụnyego ya anụ. Ọ ya azụkwa afịa arụ ebutu onye. Unu ya afụ na ya ebutuzi ofe eghegokwa oghego. Nke a bụ okpeye na crayfish akwọ ka anyị bịa tinye nne. Okpeye na crayfish ọ na-ekpe azụ ka anyị wụnye anya. Akwọli akwọ maka iwunye n'oge ọ ya esipụcha nya ọma ntụzi ofe. Isisie ma ụtụ ya apụcha na vapor. Osolu pepper pụọ. Ebe a ka spices Igbo na. Ebe a ka ọ na. Ya bụ ọ chọbagokwe na nhe ndị be anyị. Chee na aka ghọrọ anyị. Ihe a bụ akwụkwọ nri nwunyere enye kịta mbutu ozugbo. Ka anyị tinyezie akwụkwọ nri. Akwụkwọ nri ga-abazi ya kịta. Oghegokwe. Akwụkwọ nri bakwara ofe na oghego. O nwekwa ihe ọzọ a na-etezi. O nwere ihe ọzọ a na-echezikwa ndị be anyị. O nwere ihe ọzọ a na-echezi. Oghegokwe na ndị be anyị. O nwezikwa ihe ji. Ihe mmemme kịta bụ ibutue. Bido kebie. Kubie na takeaway. Igbo anyị abịa. Unu na-anya unu fụ na m esichego eku onye na takeaway. Anyị ekwuchiche ndị a kịta tinyeche na friza. Eji nwayọọ na-elizi. Unu fụrụ ya na oghego. Ọ na-esisiche anya kupụta ya ozugbo. Nya ka mma. Ọ ya retain kwe green ya. Unu rapụ ya n'ite ọ chaghalịa green ya pụọ. Ọ manyezikwa ihe n'ahụ. Ihe a bụ nri ka a na-esezi. Nri ejiga elie. Ihe a bụ wheat. Ụka otu anyị kwọrọ ya. Kwọọ ya. Ụka otu a na-aṅụ aṅụ. Anyị kwọrọ ya na-esi maka ọ na-adị mma n'ahụ. Ndewo. Oghegokwe. Adaobi kedu? Ọ tọkwa ụtọ? Yes. Ọ dịkwa egwu. Ngwanụ. Papa nnekwu kedu?
Ọ dịkwa mma. Oke nwa kedu ị na-elikwe? Yes. Ngwanụ ka o mesịa. Agịdịgba ka eyi ka na-eche ịkwago n'aka ike nọkwado. Ka eyi ka na-eche. Liwe. Ngwanụ ka emesịa. Emechi unu bute efele ka ekuelu unu niile ofe. Nnọọ, daalụ. Nke ịchụka mmiri. Oke nwa. Yes. Ị like-kwala ya? Like ya winne. Ndewo. Papa nnekwu ị na-elizikwa? Papa nnekwu nli gị ka ọ dị libe. Ị na-eche ka m bịanye gị abịachago m abịa libezie. Agịdịgba nwa. Ọkwa ị like ya? Shi nne anyị. Adanna, kedu ihe na-eme? Ka ihe na-eme? Wọ́n ihe na-eme? Ị like-kwala ya? Ị na-ata nri ata nne? Nne ị na-ata nri ata? Mba. Okay. Ngwa nno nri elu na ịbụ onye Igbo. Ngwa ka emesịa.